ugbu a ka aga n'ekwu n'akọ ndị nke fọdụrụnụ. Ndị ndu n'obodo dị iche iche bụ nke enwere na mpaghara West Africa bụ ndị nke gbakọtara ọnụ na Abuja maka ọgbakọ nke 64 nke otu ọchịchị ECOWAS gara n'ihu wee na-eme ma bụrụkwazị nke ha ga-eneba anya ihe ndị nke wepụtara site n'aka otu kansụl ndị minista nke ya bụ otu ECOWAS ma bụrụ n'ime ọgbakọ ahụ ebe a ga-anọ wee mee ya ma bụrụkwazị bụ ebe jupụtara na ọkọlọtọ dị iche iche bụ nke ji wee mara obodo dị iche iche nakwazi ya bụ amụma ịdịkọ n'otu wee na-akpa alụ n'ihe ndị ọzọ dị iche iche bụ nke ha ji n'aka. Onye nta akụkọ anyị na Abuja bụ Princess Ekwi Ajide ga-ewetara gị akụkọ na-agwa ọgbakọ ahụ okwu ka onyeisi oche ndị ECOWAS Authority of Heads of State na gọọmenti onyeisi ala Bola Ahmed Tinubu sịrị na nzukọ ahụ bụ nnọọ ezi ngosipụta na ha dị njikere mmepe na ezi nwekọta nke mba ECOWAS. Onyeisi ala Tinubu kọwara na agbanyeghị ọtụtụ ihe ịma aka n'ihu dịrị mba ndị a na ECOWAS enwetago ọtụtụ ihe butere ọdịmma ndị obodo nke ọ gụrụ dịka inweta udo tọrọ atọ, njem ndị mmadụ na-ebu n'efu site n'ihe ọ kpọrọ ECOWAS Trade Liberalization Scheme (ETLS), inyere ndị mmadụ ụwa na-atụ n'ọnụ aka ozugbo. Onyeisi ECOWAS Commission Dọkịta Omar Torre n'okwu nke ya kwuru na ndigide ọchịchị udo na nchekwa nke obodo ka dị oke mkpa ma kwuo na mkpagharị ego mba ọzọ na nzụkọta ahịa ha na ECOWAS na ndị mba ahụ na-adaghachi nnọọ azụ n'ihi ihe na-eweta ụjọ dị n'obodo. Okwu nwekwara na ECOWAS enweghị nnọọ ndidi maka ịnara ọchịchị n'ike ma kwuo na ezi ndọrọndọrọ ọchịchị dị na Nigeria, Guinea Bissau, Sierra Leone na Liberia emebigo nkwenye ahụ na ezi ọchịchị nwere ike ịbata n'Afrịka site naanị ma ndị agha anaghara ọchịchị. Ndị ọzọ kwuru okwu n'oge ahụ gụnyere onye nnọchite pụrụ iche nke odeakwụkwọ gburugburu UN UNOWAS Dọkịta Leonardo Santos, onye nnọchite otu African Union Ọkammụta Bankole Adeoye toro ECOWAS na ndị ọchịchị ya maka nkwụsi ike ha ịkwụgide ịnara ọchịchị n'ike ma kwee nkwa nkwado ha. Site na Abuja, Princess Ekwi Ajide, akụkọ ụwa